ehe ose etikwe n'ọzọ taa ndị ọdịnala ekene m udo dịrị ụnụ. anyị anaghị enye news. Ọ bụrụ na ị chọrọ ịma ihe na-eme na Naịjirịa, jee ebe a na-enye news. Ihe anyị na-ekwu ihe a bụ ka anyị ga-esi were moduo a brain, moduo ụbụrụ, ka anyị ga-esi were moduo ụbụrụ. Onye dibịa na-agba afa, mana onye na-amaghị agba afa ọ ga-eche na e nwere ihe dibịa na-eme iche o ji agba afa. Ọsọsọ onye dibịa ma ihe ọ na-eme, mana anyị ma ihe onye dibịa na-eme. Ọdịnanị, amaghị m na aghọta ihe bụ ọdịnanị. Ọdịnanị cultural heritage dị iche na ọdịnanị. Otu ọdịnanị bụ ndị chọrọ iwetakwa baaki, iwechigatakwa ihe ahụ a napụrụ anyị anapụ. Unu amaghị ihe ndị a mere anyị, maka na ọ ka mma na ịma ha ihe da na ịma ihe, maka ịmara ihe inwe nsogbu. Ọ bụrụ na unu ma ihe ndị ọcha mere anyị, ọkwa nwere na Germany ọsọ na-aza ihe ọcha mere oji, unu ama ha dị. Ndị agwọrọ unu ịba. Anyegodo ụlọ ofu one example. Kedu ihe mere anyị ji eji blọkụ arụ ụlọ na Naịjirịa na n'ala Igbo? Ịma na simenti dị ọnụ. Kedu ihe mere anyị ji eji blọkụ arụ ụlọ? Onweghị onye aza m dị ajụjụ ọfụma. Aja ụpa, aja red, ọ mọdụ ka ọ bụ. Mọdụ juru everywhere n'Igbo land. Mọdụ clay iji eru ụlọ last ya 1000 years. Iji blọkụ ụlọ ọ bụrụ ka ọ dadagbuo mmadụ. But kedu ihe mere anyị ji eji blọkụ arụ ụlọ? Ọ British. Kedu ihe mere? Gbamgbam is toxic. Gbamgbam dị contaminated. Anyị na-akụ gbamgbam. Achọghị m ị na-agụ ha maka ọ ka nkụ. Ihe na-eme anyị na be anyị ọ wụ that menstrual slavery. I just hang on na that I hangry on. Na nna kedu ka mmadụ ga-esi na-aya ọya esi egwu ọya ọjụ? Kedu ka e ga-esi wee na-agwa onye ibi a na-agwa ya ibi ọ na-eto afọ cow? So ka mma ihe ahụhụ time for blame, no blame game. Ihe anyị chọrọ bụ ka ekpochapụ this disease nọ n'isi unu, tinye unu ihe ọzọ. Ka ekpochapụ this disease. There is a disease ụbụrụ isi through computer. If you go to science, ịma na this thing bụ neurons. Ọ bụ otu a kọmputa gị dị ka ọ dị exactly. Phone ahụ iji n'aka ọ dị sentin dị gị n'isi. O nwere ndị na-enwe China phone, nwee ndị na-enwe Samsung, nwee ndị na-enwe Nokia. O nwere nke ka ibe ya mma. Ihe o ji wekarị ibe ya mma because of the program nọ n'ime ya. Everybody nwere mind n'ụwa. Everybody nwere mind. Mentalism, o nwere mind. But kedu ihe dị n'ime the mind? Ọwụ na m nwere nonsense wujuo na kọmputa gị, nwanne kọmputa gị ọ ga na-aga slow. Ịgba ihe anya ọ dị dull. Ọ bụ ihe na-eme anyị n'isi anyị. Isi anyị juru eju, ọ dị empty, nothing. Nwe ihe na-eme dị. Isi anyị juru eju for nothing, enwe ihe na-eme dị. So ka mma mgbe a na-ekwu maka ọdịnanị cultural heritage bụ our heritage, and ụnụ amaghị ebe heritage ahụ dị. Jenu na this ọdịnanị cultural heritage group for page. Mana ha ngwụcha nje weta debere unu ka unu fụ ya. Unu fụ mbọsị ndị British unu na-aba mba na ha kere Nigeria. Mbọsị unu ma na ha kere Igbo mgbe ahụ na-agbakazie. Unu ka na-ewu na anyere unu Nigeria mbọsị ihe ụmụ mazi na ha nyewanyere unu Igbo. Unu aghaghị isi n'ọhịa. Ihe ọ bụla unu British the Facebook ha translate n'Igbo Bible. The Facebook ndị a na-arụkwa ụgbọ mmiri o. Before ha abịa ha na-arụ ụgbọ mmiri. Ha were Bible wee mere anyị the first translation. Ka onye chere anyị mere anyị ihe ọma. They want to help us. Asịghị m na ọ dị mma, asịghị m na ọ dị njọ. Ihe m na-ekwu kịta nke kịta. Anyị ga-eme oriri ewe. We must mold away. We must. Ọ bụ our responsibility. It's our responsibility.
ihe mere anyị bụ na anyị filiri anyị adịgo used to emere anyị ihe niile ihe ọbụla a ga-emere anyị emere anyị adịgo used to already made trademark already made trademark anyị adịgo used to. So ịgwa na-agwazi ndị mba anyị now na our responsibility to create an idea ọ dị ha ka ị na-ekwugheri all your responsibility to find a way to load this brain load onye with your own philosophy and idea. You must load them with your own philosophy and idea. Ọ bụghị nke mmadụ iwuo ya nke mmadụ hi nwee ụgba nsogbu adịrị gị. Ọdịnala cultural heritage bụ heritage of our ancestors. Ọdịnala bụ ndị ga-ewechighata usoro esi ebi ndụ mgbe ndị ochie. Unu sị na mgbe nke Jizọs maka unu sị na 2000 years ago ka Jizọs bịara n'ụwa na kịta ke nke ka mma. Mgbe Jizọs bịara na kịta ke nke ka mma. Unu chekwa na dịsi ịrụ moto na ịrụ plane ọ bụ achievement. Isi a material achievement. Kedu ebe oge eze wetara material datin ọkwa na anio from mining na ala bekee enwekweghị mining nọ dị ọ bụrụ na anụgo once na your life na ana mine anything eji arụ moto na ala bekee nkwagodị m apart from coal carbon enweghị ihe a na-amine dị na ala bekee. So moto niile ifuru n'ụwa a na-amine ndị na Africa. Moto niile ifuru n'ụwa all the whole iron and everything na Africa ka a na-ebute ihe eji ma phone ma kọmputa ma TV na Africa ka eji weta ha niile from A to Z. Ma Africa enweghị ike produce ordinary toothpick. Nkwuo maka ọdịnala mụ na-akọ ihe mụ na-akọ. Mind bụ spirit will power. Spirit will power. That's why they deny you that spirit through religion. Ya mere ha ji wee napụ gị ya through religion. Ọ bụghị ọgwụ. I'm not talking about ọgwụ. I'm talking about mind. The mind is powerful. Mind is God. Ebe ahụ ka Chukwu bi na your mind ka God bi. Onweghị ebe ọzọ obi. Hapụ ndị a na-akọgheri. How do I destroy this mind? Through a different culture and traditional religion. Whatever. Mebisie the mind. Mgbe ndị British bịara kpokọrọ Igbo ghasa de Igbo nye anyị all the there everything dị na cultural heritage. Ma the date ha dere ede ma onye dere ede ọ dị there. Jee fụrụ ya were anya gị fụrụ. Ndị a agbaga ya ọtọ ha gbara ya ọtọ. We are nobody. Ị na-eklem Igbo today you are dancing to British tone. Ị na-eklem Nigeria the same tone. Ikwuzie Biafra ebere gị isi. ịghọtara ma ije n'ihu ha nọ ije n'azụ ha nọ onweghị ebe ha nọ biko ha mana anyị ebidobeghị mbọsị ọbụla anyị ọdịnala emere establish ọdịnala nwee ihe ọdịnala na-eme all from that day ka ndị ọcha ga-ebidotụba anyị ụjọ ịtụgo ụjọ ahụ n'isiri ike amamihe gị isi white man fear your brain ọkwa ha na ibuka ejikwa eme ebuka m igbe anyị nsi ukwu. White man can only fear your brain, your philosophy, and what you said. Ihe kwuru na ọbụkwa ha n'isi ga-agba ya aka ntị ga-agba ya okwu ọ gasị na iberibe. Mana ịgwa ha na onye ọcha na maka that is ị nwere ike iprove na ị ga-arụnwu moto. Now iprove onye now ụjọ abụ onye ọcha ahụ ọ ga-asị na nda abịakwa. Ọsụsụ ụzọ ị ga-esi only way our people sọsọ ofu ụzọ nweghịzi ụzọ ọzọ. So ka our people ga-esu ebe mmadụ n'ụwa mbọ sa bido chebe echiche. When they start reasoning because na ha anaghị reason they are not thinking. Mmadụ ịpụta n'ụtụ jee na chọpụ kpọghe ree ngwaahịa mmadụ rụrụ ngwaahịa mmadụ rụrụ ya ire ngwaahịa mmadụ rụrụ ị na-ere pure water plastic mmadụ rụrụ pure water mmadụ rụrụ bọtụ mmadụ rụrụ kooko ihe nọ ụjọ ọsọ trade by barter. Ị na-eme ife ama anaghị okpo ọ bụrụ ndị abịrịba ị na-eme ife ama anaghị okpo ọgwụ that's all. Enwe ihe anyị na-eme. So ihe a na-ekwu maka ọdịnala abụghị na anaghị ekwu ama ndị bara na-aghọtakwa ihe ọdịnala dị ụzọ na-abụ ọdịnala bụ ndị otu ọdịnala and ihe anyị ga na-eyuzukwe n'ọdịnala ọkwa simbụl ọkwa ihe anyị na-eyuzu n'ọdịnala ọkwa simbụl equivalent to nsibidi a na-akpọ ya aka agụ n'onu Igbo aka agụ n'onu Igbo. Onye ọbụla bụ onye ọdịnala ga-ama ka esi a ga-akụziri ya nsogbu adịghị anyị ma eme ya already a ga-akụziri onye ahụ ọwawanye ọka isi eme ọkwa ha ịpụta ebe i were ABCD ndị Latin na British kpakọchara wetara mmadụ hie
ikwuo ha agbara na ikwu obi ihe agbara na ihe anyị pụtara ụwa anyị na-agbara ha odibo anyị abịara ịgbara ndị ọcha odibo anyị anakpuokwe n'afọ mma anyị ka ihe anyị bịara ebe ime ọ bụrụ na odibo ka anyị bịara ịgbara ndị ọcha nne ndị ọcha ụnyaahụ nwa ngwọrọ anyị bịaziri ịgbara odibo mba nụnụ chukwu ekwene God forbid ọrụ ndị ọcha so ka mma na anyị ji n'oge chụgbu ego ojii anaghịkwa ayọ mmadụ biko ọwụkwa ihe ya na-ayọ ayọ ọkwa egwu ndị ọkara obi onye ọkara obi si bịa ka emebe ya anyị niile ihe a bụ ihe ayọ nke anyị ana Igbo abụghị gị nwa nwee for now ana Igbo did not belong to you unless me mahọ Igbo na ịmahọ si na ịmahọ mana ọ bụrụ na ịma kwuo na ịma ala Igbo was found by British. Igbo nation was found by British. anyị nọ ebe ahụ before. We are clans, but the nation they call Igbo was found by them. So all ha nwe ya. The language in asụ today all ha combine ya. Nke asụsụ anyị dịkwa mana nwere nke ị na-use dị na-akpọ Central Igbo. O nwere ka unu si akpọ Central Igbo. All ha nwa found that one. Everything dị na ordinary cultural heritage page. Jee ebe aha fụrụ ya. Everything nọ there. Ọ bụrụ na ọ doghị anya were ya go and do your own research. Ịghọta ihe a na-akọ. So ndị otego ndị a mebere anyị ihe ọ bụghị taa. So ihe eji wee kwube maka ọdịnala bụ na enweghịzi ije ịgụ akwụkwọ na sayensị asịgo Aristotle sigo Einstein na akịrị okeke okafọ ebe ka ọ nọ. Ihe agaghịkwa ụmụ anyị enweghị ike ịbụ uru. Onye ọbụla jere Amerịka gụọ akwụkwọ anya ha abatazi maka ọgụcha ha na ndị Amerịka ewere ya tinye nyebe ya ezigbo ego kada eme enye 1 million loan onye ha anazi onye kwa ya hapụrụ 1 million loan. O jee British senten emekwa ya ofu ihe a ọ bịazie Europe njinji eji aka na-ekwu enye ya onye ọcha ozugbo mụtuo nwa na-abụ nwa ịtọ onye ọbụla aba na akụkọ. So ka mma ka anyị jiri oge chụwa ego ojii ka anyị found our own, let us found our own, ka anyị found nke anyị ka ọ bụrụ nke anyị onwe ihe anyị na-agaghị nekwe ndị North Korea nwa ngwọrọ North Korea iburu ibu ahụ lekwa iburu ibu North Korea ọ pụta ọnọkọta nnọọ ọgba ofu ihe ọsụ ya test ya a na-aja ya ka mgbọ Iran nọkọta ọmapụ ofu ihe a na-eze ya ka mgbọ. Ọ bụrụ na anyị kwesịrị iwu kọntrị bifo anyị emebe ihe sayensị need iwu kọntrị ị ga-agụ akwụkwọ without ịbụrụ kọntrị you can read. Onweghị onye ji anyị aka agụ n'akwụkwọ. Of course we can read because anyị enweghị system, we don't have a structure, anyị enweghị foundation. Ọ bụ na anyị nwere foundation anyị na-assemble all this ndị agụrụ akwụkwọ ha enye anyị ihe anyị chọrọ. O nwere ndị gụrụ akwụkwọ n'ala Igbo ha ka nkọ ha ma ihe nwanne anaghị ekwu ụdị okwu aha na n'igwe ndị gị na a na-emekọ ihe karịrị anyị ha nọfa anaghị ekwu ụdị okwu aha n'igwe na ọ bụ onye chọọ onye wuru onye ọgwụkwọ ọdịnala cultural heritage wee symbol ọ bụ cultural heritage ka anyị chọrọ iweta back mana e nweziri nke a na-akpọ ndị otu ọdịnala ndị ọdịnala ọwụ ndị ahụ na-aji nsibidi ede na-eji nsibidi ekwu wute nsibidi anyị ga-ejenwu n'ọnwa nwanne all symbols ka ọ bụ because symbols language of God is symbols mathematics. Triangle and circle with the same thing but ị gaghị ama. Triangle and circle with the same thing but ị cannot know ya ha ama until i were je mee physics ị ma na 180 degree ka ha na-abụ. So all symbols ka eji wee found all geometry o symbols from symbol ka eji wee found ihe a ka e wee code unu ka e wee jide unu. Ndị a just all the whole indigenous people will symbol ka ha ji ede mana ndị a just remove cha all of them just to use one language letter ka asị ọha nwarụrụ kọmputa because anyị rụọ kọmputa nke anyị onsibidi ka anyị ga-etinye na anyị ga-etinye Roman alphabet because itinye Roman alphabet ha hakịa ya na control ihe ọbụla ị na-eme. Onweghị m agakwa atụgo egwu na iburu ibu sọsọ a ga-atụgo egwu ọnwụ na onye ọbụla nwetara enwe ihe a na-akpọ this optic fiber na optic fiber ndị this new internet wire na ọ bụrụ na ị nweta nwuo nke na-aga fast more than optic fiber na ndị Amerịka akpọgo ozugbo for negotiation. Ị nweta ya echi si na ọ bụ na enyeghị gị Biafra ị gaghị erelizie ndị akpọghị echi nye gị Biafra n'aka na abụ. Israel nwetara land of Israel 1929 ha mere deal with the British because ha nwetara information destruction one nke je destroy ha lesie ndị British a guarantee ha land of Israel na UN before you imagine 1948 a vote onye
mana ụnụ amakwa ha nchekwa nata nna no ị ga-enweta North Korea na-ekwusi okwu ike because of maka gịnị enwere ike asị na enwetabeghị Biafra enwetabeghị obodo ka ihe gbasara ihe a na-ekwu mmadụ inwe ọgụgụ isi na mmadụ inwe obodo ọ bụrụ na inwe ha ọgụgụ isi ihe nwe obodo ihe enwere ọgụgụ isi wee na-ekwu okwu obodo mmadụ abụ Virgin Maria ebe a bụrụ Jizọs ebe a na-ekwu maka Biafra onye rere nkịta goro enwe ịma ha na ihe ntụkwu dị ya n'ime onweghị onye si unu eje n'ụka mana ihe abụghị ihe ndị ụka maka ndị nyere unu Baịbụl menyere unu ka ha wee deceive unu ị gaghị anọkọtakwa si ya bịa mbanụ onye ha ekwe ọ gaghị enye gị enweghị ike inye gị asị ka ọ bụ anyị nwa ga-eji were mana anyị dị nkwadobe anyị were ya anyị chọrọ ka anyị bidogodo n'ọdịnala were sayensị and teknọlọji wee banye anyị ewepụ kedu ka mmadụ ga-esi nọkọta were simenti na-arụ ụlọ wụ simenti hit na-eme mmadụ ebe ahụ anyị nwere clay na be anyị red sand everywhere bricks ka nne na nna anyị ji arụ ụlọ asị ụlọ mkpọ aja nsogbu adịghị modernize ya ụlọ mkpọ aja aha irikpoduozie the bricks rụọ dị ụlọ with the bricks gbaa ya ọkụ ọkpọ ịrụ ụlọ 100 million years ụlọ ka dị nke ahụ rụcha ụlọ mkpọ aja ụlọ na-arụ mmiri zọọ ọma ebu ụlọ anaghị afụ na ụlọ simenti na ama ebu ị naghị afụ ya because mgbe British bịara ihe anyị nwere clan we have only clans anyị enweghị country ihe na-ekwu about the nation Igbo nation ọ bụghị about clans enwere nri clan nwee Arochukwu clan ha abụghị one all different clans ka ha and ha nwere different languages today a na-akpọ ya Igbo mana the origin ọ bụghị Igbo ka ha na-asụ their dialect all the close together they are almost similar ha abụghị the same thing you got to go so British wetara together kpozie Igbo ịghọtara ihe na-akọwa dị ama m ịghọtakwa ihe na-ekwu so Igbo nation British found Igbo nation ọ bụghị na ndị nọ n'ime no that nation na-akpọ ihe na-agụ Arochukwu nka ọhụrụ bring ya together before ọ dịghị together before ndị ọbụla nwere their own clan ndị ọbụla nwere their own clan so ọ bụrụ na ha chọrọ ha ji aka ha bụrụ onwe ha ọ bụrụ na British ga-akpọkọta ha were ndị ọjọọ mesịa dị mee ha eze ọ bụ British found Council of Elders British found it with Council of Elders were to govern them ọ bụghị anyị nwa found ya ọ bụghị anyị nwa ji aka anyị kpọkọta onwe anyị ọnụ to foundation in ancient days ọ bụghị nation ka anyị na-use priesthood we use priesthood to govern so ndị ọbụla nwere their own confederacy and clan and onye ndu na-edu ha we live together onwe onye na ibie na anụ ọgụ mana ọ ha kpọkọtara ya ọnụ nyezie wutaizi founduzie one language between all of them bring it together design ya a language ha na-emebu ya eme na akwa mee Latin word and the alphabet anyị na-use today so ọha abchd ahụ na-ekwu then brought the abchd abchd ahụ language anyị nwere language nke anyị na-eyuzu ede ihe anyị na-asụsụ na-ekwu okwu mana otu anyị si ede ihe abụghị abchd then give it to us so mmadụ agaghị enye gị leta isi ọ bụghị ya nyere gị asụsụ how can onye gị leta anyị na-asụ nke anyị ọ bụghị ihe anyị na-asụ ka ha nyere anyị na so anyị echenjigo ya otu anyị si ede Igbo a na-asụ before abụghị otu esi ede Igbo a na-asụ kịta ọ bụzighị ofu ihe because iwepụ ha n'ihe from ya ọ pụọ ọ bụzighị the same thing so ihe na-achọ ịkọwa dị asịghị m na ọha nwa found anyị nọbụ di ya anọ ha wee bịa mana ihe na-ekwuzi bụ nke kịta ọha nwenyere anyị ya ọ bụzighị nke ahụ anyị nwere before because mgbe mbụ anyị nwere clans ọ bụghị one nation all clans ka anyị nwere mana kịta anyị nweziri Igbo nation and anyị na-eyuzuzi abchd which is a Latin alphabet mami ọ bụrụ na nwere ebe ịghọtaghị ihe ya ka nkọwara gị ọfụma you need the information I can send it to you so ka iji aka gị wee ghọta ọfụma biko ọ na-adị mma akọruo egeruo Nigeria British found Igbo British found and that is simple through research science and research that's all onweghị onye sị na ha kpọtara ebe anyị nọ anyị esighị Israel bịa anyị nọ ebe ahụ so ihe a na-ekwu bụ na ndị Igbo ọ kaara anyị mma na anyị ji waya tụzụpụta ebe ahụ anyị nọ ọ kaara anyị mma na anyị si ebe ahụ pụta ebe ahụ anyị na-eji ụzọ adịghị ya olesi ma ya chọrọ igbo odibo unu chọọ igbo odibo mụ achọghị igbo odibo anaghị m agbara onye ọbụla odibo achọghị m ịgbara onye ọbụla odibo achọrọ m ka ndị a na ọ bụghị onye ọbụla na-edozi obodo
jekweje gụọ history of America. Ọgwụgwọ one person nke ga na-asụ ị ga na-anụ afa ha, ọ sị gị Churchill, ọ sị gị George Washington, ọ ofu onye ka ị na-anya n'afọ mmadụ na-agụ. So afọ ofu onye ka ị ga na-anụ, so ofu onye na-edozi ihe, ofu onye na-eweta atụmatụ na-echenji obodo niile. Unu eje mgbe the whole Igbo pụta ekwuwa nọnsensị asị ka ọ bụ ofu onye na-eweta atụmatụ na-edozi obodo. Ndị Igbo ọsọkwasị president of Nigeria today ya ya echenji because ọ bụ agụgụ isi. Anyị found ka anyị nwee foundation, ka anyị let's found a foundation. Council of Ed ahụ foundation ọdịnala ụfa ọsọkwa wụrụ na 10% of ndị Igbo ndị ọdịnala anyị ga-emove mountain a na-akpọ ha inyekere egbede onyeka ọdọrọ ada ebu a na-ebu anyị gbọdọ mgbọrọ. Mind is spirit, spirit is mind. Onye dibịa ya agwa gị jee jụọ onye dibịa jụọ ya ka o si agwọ ọgwụ, ọ gwa gị ya. Azụ eru anị ubusu ka eji eme azụ eru anị, ọ busu ka eji eme azụ eru anị. Jụọ onye dibịa ọ gwa gị. Ụmụnụ amaghọ, onye amaghọ ọsị gị gịnị edichọn ihe a na-eme, edichọn ọ na-eme maka ịmaghọ ihe na mmadụ na-amaha bụ ya okenye. Ọ dịghị ife a otu ahụ na-ekwu, ọ dịghị hard. Alụkwụsị bụ sayensị metaphysics. Ama m ka esi eme alụkwụsị, ọ sayensị ka ọ metaphysics. Maka ụnụ amagha na sayensị, ụnụ ama teknọlọji, enwe ihe ụnụ ma. Ihe nyere onye ọcha bụ ime alụkwụsị, ọ maghị eme ya because onweghị that spirit aha eji eme alụkwụsị adịghị na nke ya. Sọsọ nke o nwere ike imewu nke ha ji eme occult, nke ha ji eme initiation, nke ha mụtara, nke edere ede amụtara from Egypt, ọgwụ na no more no less. No more no less. Ihe ọ bụla ndị ọcha na-enwe today is from Egypt, nothing more, nothing less. So every information about science is discovery, discovery, discovery. All of them. Ọ bụ m kwuru ya, ọ dị na their book. Discovery, then discover, then discover, then discover. Everything is discovery. Before Einstein, Aristotle, Plato, before then nwere sayensị ha nwere. Mba, ndị a bụ ndị jere Egypt gụọ akwụkwọ. Aka na-ekwu etiwasị ya bukọrọ everything. Si Alexander, nke ọzọ si bụ Alexander the Great, nya mathematician. Onye gwara gị n'Egypt ijere gụọ akwụkwọ 15 years, ọ bụghị ha nwa iburu akwụkwọ ha na ịbazie buru akwụkwọ ha na chenji afa ha ba ọkwa ka na agwa ụnụ. Anyị mee ya otu ahụ, anyị were information a na be anyị echenjigharịa ya because anyị jiri Igbo gụọ ya, anyị ga-amụta karịa ha maka anyị nwa bụ the source. Anyị wụ the source. Ndị ọcha ka na-arụ plan na anyị nwere ike sef rụzie plan nke na-ebutere 3D stain n'elu ya. Yes, anyị gụọ ya n'Igbo anyị ga-arụ nwunye maka ọkwa the same phenomena, ọkwa the same phenomena ka eji eme ya. Nna nwanne, o nwere ndị amụ na Lagos, nwee ndị amụ na Abuja. Ha agwago m n'ime, ha agwago m n'azụ, mana achọghị m ka m bịa na-emechu ha ihu. O nwere ndị gwara m na osighi ha n'aka na mma ha je mụọ ha na Abuja, mụọ ha na Lagos. So o nwere nkwụsie ya ike n'Igbo otu ahụ. Ọ dịka a na-echiti ha echiti, osighịkwana ha n'aka. Ị gaghị ata ha, ị ga-ata mma ha na-asụrụ ha oyibo. Ọ bụkwa ha na ọ na-asụrụ ha oyibo ọsọ ka Elizabeth na ọ bụrụ oke tawawa. Ndị nka mma. So biko gbaghara ha. Anyị kwuo okwu ya agaghị ya nwaja bekee sef amakwughị m asụ, ịghọtago. Mana ana m ajọs na-ahazi onwe m ahazi, mana ama m ede nwa ọgụgụ isi maka nwe ihe m ji ya eme. Onye mere anaghị m asụ ya, chọrọ m ịsụ ka ha sef nsụ ka ha. Ndị onye ojii ga-eji Indian bichi Indian na onye ha asụ how are you oru England America ọ sị gị samee jie nsị. Ịnọ Pakistan, ịnọrọ Indian, ị naghị afụ nke how are you. Nwanyị naghị asụ how are you. Ịpụta ihe na-asịrị m hi man. Kedu ụdị nonsense bụ dat? Nwanne kwuo ka mmadụ na ihe na-ekwu na atụrụ m oyibo. So ihe a na-ekwu bụ na n'ọdịnala anyị bụ information, anyị bụkwa ebu. Ihe anyị bụbu that is gwogwo. Mana ọ bụghị maka onye ọbụla. O nwere ndị ọwụ maka ha, ndị ọkara obi, ndị isi ha ya anata agwa ya ma akụziere ha akụziere ndị ọzọ. Ihe ọbụla na-ekwu ebe a bụ ihe mma
anaghị m ekwu ihe nna amaghọ ihe mma ka m na-ekwu onye ma m onye ma onye m bụ ana m ekwu ihe nna ama ha bụ ndị na-enene ihe a ha afụgo m live face to face ha ma onye m bụ they know me direct anaghị abịa ikwughere abịa ha m ịtụọ na anaghị m ekwu I don't want akpọgo mme people may educate how to do this thing but ha eme ihe ka ịchọ ka mme enyego many people information ndị dị out ha sị na ha dị out for leadership and everything I give them information at the end of the day nonsense ihe anyị bịara here ka ụmụ anyị baa uru anyị chọrọ ka ụmụ anyị na-arụ sayensị na-arụ rocket na-arụ moto ihe niile ahụ na ọ dị adị all phenomenon is science go through it get it mana nsị occultic mean hidden nothing more nothing less ihe ezoro ezo maka achọ ka ụnụ mara ya onye ke occultic bụ oyibo ndị ọcha occultic bụ oyibo ọ bụghị igbo occultic ya oyibo ke ndị kpọrọ occultic ndị ọcha ka e wee scale na-ewe because occultic mere associate to religion so that onye nwa bụ the opposite of religion occultic ebe ekwensu bi ị na-agbanụ ekwe ebe ahụ ekwensu bi anaghị m eje that side nere anya n'ebe ahụ ka ihe dị o asị gị blue bread gbuwa bread bụ divide bread into two ọ bụrụ two mana asị gị half kindergarten science but anyị ma na ije na quantum physics all two because subtraction is multiplication extraction is multiplication but for you divide is half you see if you go I say 1 plus 1 is equal to 1 plus 1 or 3 na quantum physics because plus a space is not empty space is not empty but for ndị nta akara all 1 plus 1 bụ 2 then ikewa bread bụ ọ bụrụ half mana ị na-ahazi ama na otu bụ ihe ahụ ịma na igbu ego the bread ọ bụrụ go 2 that means the women represent Eve in the biblical mythology women represent Eve because women bụ a sị gị na emere Adam ka ọ lahụ ụla that is atom were mkpịsị ngụ Adam wee kee Eve that is the extraction that is multiplication women mean to multiply that's why of the source of life for women Eve ọdịnya maka a na-ekwu onwe ihe ọzọ so science bụ the easiest way to get close to God all symbolic science is symbol iti ịrụ fan ịrụọ onweghị onye ji gị aka iti iwere ha na iron now ichi ịma ma iron ọ liquid were etinye na 175 degree fire ị mara ma iron ọ liquid ka ọ bụ mana ifuru ya otu osi ike all liquid ka ọ bụ were etinye na 200 degree hot ọghọ mmiri liquid ozugbo glass bụ aja ọ si sand bụ glass ahụ ị na-afụ that glass ị na-afụ si sand itinye 200 degree now ọghọ liquid aja ahụ ị na-afụ aghọ liquid ọ glass bụ aja mana ụnụ ama ha na glass bụ aja ịmaha iche na glass bụ glass na enwe ihe na-akpọ glass mba ọ aja ka eji eme glass ihe niile gbara unu gburugburu ditool ahụ unu na-eyuzu ebe ahụ bụ akpụ ahụ ị na-eri akpụ ahụ ị na-eri everyday iricha ya na-esi ọ ya ka eji eme ditool ọ ya bụ antiseptic eternal alcohol ọ bụ akpụ ihe niile gbara anyị gburugburu n'ala Igbo everything from A to Z ichi inwego gị na ego nọ maka akọghị uche enweghị akọ na uche inweghị akọ na uche onye nwa bụ the problem ọ bụghị maka ego ọ bụrụ na ị nwere akọ na uche ịma na ego gbara gị gburugburu n'elu ndechi nko ndị China anya ọtị China ha nwa na-arụziri anyị ma ọgwụ vuakanga ọ ya ka eji arụ paracetamol every pain relief all na only West Africa ka na-akọ ya only in West Africa ka na-akọ vuakanga only in West Africa nowhere else ebee ka ndị Igbo dị ọ na South Africa ọ na mana njụọ unu na mkpọta mmadụ 100 of Igbo na-ajụ ha 98% amaghị na vuakanga mana every ijuo Chinese people 90% of ndị China ma ihe vuakanga google ya ma ọ bụrụ na unu chere na nso anaghị ekwu ozi google ọma m n'ụnụ ndị na-ebe a nwechara kọmputa google vuakanga VOACANGE vuakanga seed ọgwa gị na West Africa ka ọ dị ọgwa gị ihe eji ya eme
ihe a bụ ihe nna ụnụ ha ji agba afa, eji agba afa, ihe bụ aka nke eji agba afa, mana ya amaghị ya, anya ya ha ama ya. Mana ịjụ anyị kedu ebe a na-akpọ ka ebe Job dị na Baịbụl, anyị agwaghị ebe Job dị na Baịbụl. Chefuzie na Job na nsogbu Job bụ na Chukwu na ekwensu mara n'aka. O kwenye Job mere, Job nọkwara onwe ya, Chukwu na ekwensu mara n'aka. Ọ sị ị ga-afụnụ ka o mee Job ada ọya ndị bi enwụsịsị ya. Ka ihe gbasara Job na Chukwu na ekwensu na-ama n'aka na ịma revelation from A to Z, mana agwa jụọ gị omen na ịma o si ngo omen na ịma dị. Agwa gị iwe bụ iwe. Asị ọ na-ata mpa with your belief, ọ na-ata mpa with your faith. Onwe na-ata mpa with your faith na anaghị amacha ihe amacha. Anyị na-amụrụ, life is experience, life is a teacher. For me is a teacher personally. For me life is a teacher personally. But ihe na-enweghị ike ime n'ụwa bụ to accept that na adịgo m enough, I must go. And enweghị ihe nwere ike ịtụ ụjọ. The akwụkwọ ọsọkwa bụ na edere akwụkwọ ahụ ekwensu 100 devil demon, let me give it to me, I will read. Anaghị m atụ evil ụjọ, I transform evil to opposite. Nweta evil m turn opposite of evil, ọkwa God. Opposite of Satan, ọkwa God. Then I turn the evil to opposite, ọ bụrụzie God. Ọkụ mmụọ nsogbu adịghị, anyị ruo dị anya wụnyụọ ya rụọ ya ụlọ. Chikina. Ọwụ na ndị ọcha nwere ike iru moto, ma arụghị moto, onweghị uru mbara na n'ụwa na. Ka ị na-ebe eme? A consumer? A consumer, black man choose go to be a consumer. Unu na-ete mmadụ ule. Ndị ojii unu na-ete mmadụ ule, I choose go to be a consumer. The whole Africa niile ọchọ na-arụ moto. More than half of the parts of Ijaru moto na-ebute from outside. I nwere mining. Everything Ijaru moto mine ka a na-mine ya. Kedu ebe a na-mine na Africa onye ojii nwere company? Kedu onye company onye ojii nwe? Ọ sị na ndị Hausa nwere 83% of oil block. Onye na-mine the oil ya? Peter Obi nwere oil na Aguleri. Onye na-mine the oil na Aguleri? Who is drilling there? Ndị ọcha. Ndị China ụnyaahụ kwuru ọ bụrụ oge na ndị North Korea na ndị Iran na-abịawakwa. Ndị Pakistan ka a na-akpọta ka batịrị nọ ndị amị na Afrịka. Ndị ojii ihere anaghị eme anyị. Ị na-ajụ mgbe nwere ebe akwụkwọ a ji agụ ha ezori ezo. Akwụkwọ a ndị a na-agụ were arụ moto ezori ezo. Ezoghị ezo. Maka afụ na m ya fụ na ezoghị ezo. Ọ bụghị onye ọbụla ma ihe, enwere ndị ma ihe. Nke ahụ normal. Ọ bụghị onye ọbụla ma ihe, mana ndị ahụ ma ihe at least enye ha the chances. Enye ndị ahụ mara ihe the chances ka ha nwee ike I demonstrate their talent. All is mind with spirit, the spirit of God. Everything they hear inside your brain. Ọwụ na your soul let develop enough, don't worry. Nsogbu adịghị. Ị ga-anwụ bịakwa again so that your soul will be developed. Enwere ihe a ga-eme kwuo ya ha aghọta ya because your soul adịbeghị matured enough to grasp that information. Nsogbu adịghị. Time will come, oge na-abịa, oge bịa, ọ bụrụ oge nke gị. Hapụ ndị machọgoro amachọrọ ka ha mee ya. Follow them. A sị na onye fee eze ka eze na-eru. Onye fere eze ka eze na-eru, mana na Igbo nkịta ọ wụzi anụta agbọ ga-achụpụ agadi. Chefuo na eze bụ agadi. Eze bụzie kedụzi onye ga-achị ezinụlọ. Enwe ezinụlọ ọ bụla. So ọ ka mma kịta ugbu a oge, ụka bụ oge, taa bụ gboo. Anyị ga-anọ ka juzugide ihe a ndị Hausa ejebe n'ọnwa. Ọ bụ nọdị na ebe a ndị Hausa na-akpọrọ ụmụ ha na-eje na best school. Ọ bikos na isi adịghị ha na isi akpakọ ha ọnụ. Ọ bụrụ isi kpakọ ndị Hausa ọnụ, onweghị ụdị skuul ndị Hausa na-akpọjebe ụmụ ha. Onweghị ụdị skuul ndị Hausa na-akpọjebe ụmụ ha. Mana gịnị osi ha Chukwu enye, ọ bụghị ha akara aka ha. Ọ bụghị akara aka ndị Ugwu, akara aka ndị Igbo. Ọ bụ akara aka ndị Igbo maka Chukwu kechara anyị onye aka. Mbọchị Chukwu bidoro ike mmadụ ka o kere ndị Igbo. Onye ka o ji kpọ ha ndị Gboo. Ndị ọzọ si bụ ndị ọzọ ka e wee mezuo mmadụ, ka e wee mezuo iwu. Mana gịnị mere? Anyị hapụrụ ụzọ. Anyị hapụrụ ụzọ esi ejebe, ụzọ niile esi ejebe sayensị bụ ụzọ esi ejebe Chukwu. All from the road to God ka ihe enweta sayensị. From road to God. You have Chukwu na religion for control. Culture is a control, is an indoctrination. Culture because it's a way of life, it's a cultivated way of life. Bring our people together. Ọ bụ ihe bụ culture, nweghị imekọchekwa na culture si n'eluigwe si n'eluigwe. Asị, ọ ngị ya abịa ụdị ya. Anyị enweghị culture.
nke anyị nwere na bụ ndị British mebisiene nke anyị nwere tiri ha nke ha. Our original way of life is been destroyed 1600s. Tiri anyị nke ha, nke anyị nwere kịta abụghị nke anyị. Council of Elder abụghị anyị nwe ya, is a British system of government. Kọtụma all ndị kọtụma ọ bụghị anyị. Ihe anyị nwere priesthood, eze chi, eze anị, eze ụmụ bụ ụmụ eze uchu, eze ji. Ọ bụ eze ka anyị nwere, ọ bụ eze na-achị. Ndị asị anyị na Council of Elders nonsense rubbish bunkum anyị eburu na-akpagharị ihe ọ bụla enyere anyị eburu. Kịta na enwekwa ihe na-ọkwa ndebe anyị ịma na ekwu onye m ihe a mbụkwuo ya ebuọ anyị ma ihe anyị na-ekwu. Ihe ọ bụla m kwuru ebe ọ bụla ịfụrụ m jụọ m ya ngwa gị ugboro 100. Chukwu Abịama abụghị Chukwu. Enwere Chukwu, nwee Chukwu Abịama, nwee Chineke, nwee chi. Ọ dị iche iche. Maka ihe nji ekwu ihe a bụ na-eji afa Chukwu Abịama ezu ochi. Chukwu Abịama bụ oracle, is an oracle. Maka onye na-amaghị ọmara, maka amụkọ m the consequence. Ọ bụghị oruo echi ọ gbajuo dọrọ ịkọwatu ịchọwa onye ya akpọ na fon. Ọ ga-agbajukwe dọrọ onweghị onye si ga-akpọ na mana ị na-akpọkwa marakwa amara na ọwụkwa for judgment. Chukwu Abịama is for judgment. Ọwụ for judgment maka ose etikwe asịkwana na m agwọghọ gị ekwukwene m maka onye na-akpọ ka ọ mara. Chukwu na-eme ebere maka Chukwu is the source of creation, the father, the all. Oya bụ Chukwu Abịama ma anyị nwa bildụrụ ya for judgment. Makwa n'ime na aka ga adịghị ọcha akpọkwana olesi m mana n'ime mmụọ na eziokwu na ịma ihe ị na-eme all for judgment. Anaghị eji emegide mmadụ. Iji emegide mmadụ icheta ha nọ nsi cheta ihe m kwuru. Ịma na ndị Igbo amaghị omenala ndị Igbo, ha amaghị ọdịnala. Ọ ya bụ nsogbu ndị Igbo na-enwe. Na nwanne aghọtaghị m ihe i kwuru ebe ahụ. Ịghọtago? So ihe m na-ekwu bụ na ọ ka mma na anyị amaghị na anyị ma ndị mmadụ machakwa history of everywhere. Ndị ọcha niile Ajay Crowther anyị machana, Florence Nightingale, Edward Jenner, anyị macha ihe niile a, mana anyị amaghazi ọdịnala. Nene anya anyị amaghazi ebe nne na nna anyị wee pụta ụwa. Onwe ndị na-amaghị ikwu nne ha, enwe ndị na-amaghị ikwu nne ha. Ha ka nkụ, ha amagha their surname of their mother. Afa nne ha na-aza ha amagha surname of their mother. Mana ha ama St. Paul, St. Peter, even mma St. Peter. Ha ama mma St. Peter mana ha ama ha mma nnukwu ya. Ịghọtago? So mmadụ onye Igbo ọbụla sị na ihe emeghị ya, anyị na-ere ụjụ. Asị ndị Igbo anyị na-ere ụjụ. Mgbe anyị ji wee kwuo okwu ọdịnala anyị erukọtago ụjụ wee gwuo mmiri ịsa. Ihe ahụ sị na Moses je na mountain jụọ Chukwu kedu ihe ọ ga-eme. Anyị ejego na mountain jụọ Chukwu kedu ihe anyị ga-eme. Kedu ihe anyị ga-eme na ife emegide gị anyị na niile bụzi anyị sọ mmiri. Asị ndị Igbo na anị bụzi sọ mmiri. Kedu ihe anyị ga-eme? Chukwu wee sị anyị okwefere ọdịnala jee vọpụta ọdịnala ebe maka ọ bụ dust. Ndị Christian religion ji dust kpochie ọdịnala. Jee fụọ ụfụrụ fopụ the dust etumetu fọnite ọdịnala. N'ọbụ ọdịnala bụ ebe e niri mkpụrụ obi ndị Igbo na iwepụtakwa ọdịnala. Ndị Igbo abụrụkwa ofu onwe and ha bụrụkwa ha n'ofu. Ha abụrụ enyekere egbede, ha abụrụ akwa akwụrụ. Onweghị onye nwere ike imerinwu ndị Igbo n'ụwa. Ndị Igbo na-ekwu na ha bụ Israel because their consciousness in their mind ha ma na ha bụ ụmụ Chukwu. In their mind ha ma na enweghị ihe emerinwu ha, mana ha been deceived to change their name to Igbo to Israel as if no Israel ka Igbo ike. Asị ka ọ bụ ndị Igbo ka ndị Israel ike 100 million times. Mana gịnị anyị hapụrụ ụzọ esi eme esi ụzọ ọzọ. Enweghị ihe dị that side. Ndị Israel siri ike bụ maka na ha nwere science and technology. Ha ji power, physical power ha ji. Ijighị power, ijighị physical power, anaghị ekpete na ekpere. God of vibration. You don't get to God by speaking nonsense, speaking in tongue, rubbish. No. Ị ga-erunwu Chukwu nso site na agbam nkịtị. Silence.
because God of vibration, ọ bụ spirit ka ọ bụ. Ị gaghị ejekwa nwunye na-ekwu okwu. Okwu metaphor. Language is metaphor, is being created by us. Anyị kere language, ọ bụghị Chukwu. Asụsụ bụ anyị nwa mere ya, Chukwu emeghị ya. So Chukwu anaghị ekwu okwu, ekwugerizina. Ịpụta n'otu ikpe, ịpụta na-efe ikpe. Ịchọ ikpe ekpere, ị tụọrọ chi gị ọjị, tụọrọ ya mmanya. Ọsọ gị gosa ma ị gụọ, ọsọ gị ikpe ekpere ikpe, mana ya doo gị anya na onye na-agwa bụ onye nọ n'azụ gị, na Chukwu chi gị na-edu gị. Ọ chi gị na-edu gị ka ị na-agwa. Ọ ya ga-eburu dị meseji wee bujere Chukwu, wee buje Chineke godi. O buje Chineke, Chineke ebujezere Chukwu. Chukwu anaghị eru ya nzo. Chukwu na-ebetere aka. Ịmakwa ebe anyanwụ dị na millions of destiny here o. Mịafọ Chukwu ebe Chukwu, bifo iru ebe Chukwu enwere ike fuelu ga-agwụ n'ụzọ. Bifo ekpere ga-eruo n'ụzọ sef, ụmụ ekwentị ka nkụ n'ụzọ, bot wo dị ekpere. Mana ibunye chi gị, chi ga-eburu ya na-agba maka nke gị. Maka ndị Igbo na-asị na chi m egbuo m, ị maghị ihe ị na-ekwu. Ọ bụ na ị na-ekwu okwu ị naghị eche ihe, na-asị chi na chi m egbuo m, nna onye na chi ya, nna hapụgodo onye ahụ onye na chi ya. Mana ị na-ekwu ya oge ọbụla, ịpụtazi iburu Jizọs na-akụgheri nke maka onye na chi ya gịnị mezie? Chi gị ahụ ị na-akpọ onye ka ọ bụ. Once you worship, every worship is a personified God, is idol, pump and play. Once you worship idol, no more, no less. Because iboro gị adịghị ka nke anyị. Our souls has been million years, so omega advance. Once you worship, is worship. And once you worship idol. Mean I worship ego, mean I worship osisi, mean I worship osikapula, me kpọrọ ya Chukwu, me kpọrọ ya Chineke, me kpọrọ ya Abiama, me kpọrọ ya Jesus, me kpọrọ ya Mary. Once you worship idol, because you don't worship invisible. You don't worship phenomenon because you na ha afụ ya anya. You can only give glory to God. Otito. Ị ga-eto ya maka ihe ọma o mere. You got to go. So ihe niile Chukwu kere eke is admire. Enwere ndị dị sacred. Maka anya go me example before, ọ bụ na ị chọọ ịgwọ ọgwụ maka azụ eru anị. Nwamba. Ihe ọbụla. Ọ bụkọsọ all mind ka eji agwọ ya. Arụ kwụsị ya ha agwọ ụnụ nke ahụ maka ụnụ nwere ike ịma ya isi n'ọhịa. Ndị ụka ụjọ abaa ụnụ ahụ ka m gara egwujiri ụnụ egwu. Ọdịnanị unu kwesịrị ịdị happy na ụnụ ma ya. Ị kwesịrị ịdị happy. Obi aṅụrị ga na-akpa gị na ịma ya ụdị ihe a. Ị kwesịrị ị na-eko iko ụgbọgụrụ. Yes, ọ dịghị izi. Onye ọcha ama ha ka esi eme arụ kwụsị. Ama m ihe m na-ekwu, I'm sure. Onye ọcha rụrụ plane because plane is a symbolic science. Physics is a physical. Physics meaning physical is a symbolic science. Only phenomena what you can see. All good na ịfụghị anya, mineral, you can see minerals. Every atom of plane was built by mineral. Only plane ifeni. Ịmago na once ọwụ na iwere taya moto na ka m na very perfect example ka plane si apụ. Ọwụ na iwere taya moto hang ya na wheel. Imove oye. Once ị na-emove more speed ọ na-add, more ọ na-echange. So onye nwa na-eme plane o ji efeni. Plane nwere kilomita ọ ga-eme oruo. O change eburuzie ihe a na-akpọ anti-gravity. Ọghọ anti-gravity o wee binie. And oji ibini ọ ga-enwe another part of energy ga drag ya up, nwee nke ga drag ya down. Then ọ ga-amarị ebe the air face at the moment ọ ga-esi wee pụọ, so that ka air ahụ nwee ike ibunie because ọ nọzi na anti-gravity, ọ nọzi na gravity. Mụ na gị kwụ ọtọ because of gravity. Gravity pụọ, mụ na gị ada. Gravity pụọ gị n'azụ ịda. A spirit ọ pụọ gị n'ahụ ịda. Onye ahụ ọ bụrụ ọnwụ. So ihe na-egbu mmadụ bụ organ. Once your organ, your heart kwụsị ịpọmpụ, blood akwụsị ịpọmpụ, onye ahụ anwụ. Ka ihe na-apọmpụ the blood maka ị na-eku ume, ikuru ume. Ọ bụrụ na ị naghịzi eku ume, the blood agaghị apọmpụzi na ọnwụọ na ọ bụrụ na onye ahụ anwụọ na. So ihe niile ahụ physical science. Mana ndị ojii having the carbon, because all carbon bụ na ọkụ na-enwu. Ịma na ihe na bọnụ all gas, oxygen dị na dị osisi, ọ ya bụ ọkụ ha na-enwunu. Ịmụ ya osisi ọkụ, ọ dị oxygen dị na dị osisi na-enwu dị ọkụ. Ọ bụghị dị osisi. And ọ ya nwere osisi gbachaa ọkụ, ọfọzie black, ozie the carbon only. The gas ya pụọ na the gas abọn go. Ọfọzie dị osisi na-ezi ojii. Ịghọtara?
so all sayensị bụ the only way. Sayensị adịghị difficult, mana ị ga-emepe ya ụbụrụ isi gị wee ghọta ya. Ị ga-aghọta na the normal education is for kindergarten, all to keep you down, keep you submissive, keep you undeveloped, keep you unrich. Oya ka eji wee design ya the public school and the akwụkwọ ụnụ na-agụ. Ọ bụghị ya enweghị ebe eji eje ka okoko ọ na-eme gị okoko. Highest enye gị professional one nke ga-eme roche rụba na bank wụrụ professional ọ na-eko. Ana m arụ na bank, ana m arụ n'oil company anụ ọhịa, ị na-arụ n'oil company the same thing ahụ e nyere gị iji were n'oil company ị nwere igwe mara ihe ị ga-awụnwu mining, ị ga-eje nwudere ile oil, the same information ị ga-eyuzu nwe. Mana igwe okoko iji ọzụ stay focus ka akwụkwọ gị $4 million a month izuru jebe maka ọ mara o nwere ike o jebe ime nke ọzọ ego adịghị ya. Enwere ike before o meta ego o nwere ike o mego drilling for 5 years or 10 years, mana ọ chọrọ ka akwụkwọ ya $4 million ozugbo o je soro ndị ọcha kpagaba eri na mba mmiri. Obere oge ụmụaka atọrọ ya onye ọbụla n'ụwa ya. So ọ ka mma ka anyị were ihe anyị mụtara wee baara onwe anyị uru. Onye ka anyị ji wee sị n'ọdịnala ebe Chukwu si n'ọdịnala ka ọ ya akwado ọdịnala ka anyị ga-akwado maka ọ Chukwu mmadụ bụ Chukwu, mmadụ bụ chi ibe ya. Ọ mmadụ bụ chi ibe and o sigo n'ime anyị na-ekwu okwu. Ọ bụghị about the country because country were diplomatic issue. Nke a bụ ọdịnala ọdịbendị ọdịbendị. Achọrọ m ka ndị be anyị na-arụ moto na-eje n'ọnwa. Onye ka m ji ekwu ihe a. Unu chọọ ka m gosi unu vidio ebe a ngosi unu be m. Abụghị m onye nkịtị, agụ anaghị agụ m. Esi m ọrụ wee pụta ike gwụrụ m enyi, achọrọ m izu ike mana ama m na ofu a tree cannot make a forest. Nnaba ụra gaghị aka na amụ na watch TV na ọ bụghị ya wụ be iruo na village ụmụaka atọrọ gị nke ahụ ọ bụ ndụ mba. So ọ ka mma ka anyị hazie n'ọdịnala, anyị hazie onye ọbụla bụ onye otu ọdịnala. Ọdịnala bụ otu ịbụrụ onye otu ọdịnala at least ị ga-ama the 4 fundamental element: the earth, the fire, the water and the air. Ị ga-ama ihe ha representịrị, mara ihe ha na-arụ. At least ị ga-enwe common knowledge how solar energy work. Ị ga-enwe common knowledge ị ga-esi emenwu mmiri ruru unyi ka ọ dịrị ọcha. Ị ga-enwe common knowledge agriculture and the importance. Ị ga-enwe common knowledge of this small way. Ị gaghazi awụ onye ụbịam n'ụwa gị. And onye ọbụla bụ onye ọdịnala, onweghị onye ọdịnala ihe ga-esiri ike maka ndị ọdịnala kwadoro ndị ọdịnala and ndị ọdịnala ga-akwalite anyị Igbo. Ọ ya ka eji wee mezie ya ọdịnala cultural heritage. So ndị ọdịnala aha ya akwalite anyị Igbo. Ndị nkịtị arụbazi ọrụ, ndị chuzuru ịbụ ndị nkịtị ọrụcha ọrụ ọ na mbọsị ụka ọ chọọ jefee Jizọs n'obodo ike onwe chọrọ ịma. Enye gị ọrụ ịrụcha ọrụ ị na-ijefee Jizọs gị o ijefee Mary gị o nobody cares. Mana ihe anyị ji ekwu ya otu a bụ na onweghị onye mmanụ ebe onye nzọpụta si abịa. So onye ọbụla dị nkwadobe si na ọ chọrọ iso wee nyere ndị Igbo aka na ndị Igbo ataghị afụfụ. Ndị Igbo na-ana ana ma ị chọrọ ma ị chọghọ ị ga-abụzi onye Lagos na-aza ife anya na Lagos. Ị ga-abụzi onye and ị ga-awụ second hand citizen there. Ị ga-awụzi onye Abuja n'ugwu Hausa na Kano na-aza Okeke. Ị ga-awụzi Okeke na Maryland a na-arụzi Igbo village now. So nke ahụ anaghị etizi ọnụ. Ha egorogo gadị n'ime ọhịa na-arụzi Igbo village na-arụzi model house. Ọdịnala ga-ewepụtakwa ihe ahụ ewepụrụ ewepụ. Ihe na-ekwu ewepụrụ ewepụ akwụkwọ ha nụrụ sị na ụnụ na-eje biko ọkwa otu unu si ekwugheri maka Chukwu abịa mata ọkwa otu aka unu si wee bido fewe arụsị. Ọkwa otu ahụ ọkwụ amaghị ihe ọkwa ya nwa mgbe a na-asị na arụsị kwụsị bụkwa arụsị kwụsị ọkwa maka judgment ife mara ihe na-eme ndị okooko buru kpọba isi ala gbewere ibe oruzie echi ndị acha ewere bata anyị mesie ndị be anyị na-efe arụsị amara ihe ebu ihe Virgin Maria onye ọbụla n'ụwa ya. So ọ ka mma ọfụrụfụ chakwa mara ihe ị na-eme. Atị na-asị na ọta ịsa ịchịrịchịrị na mba ihe ọbụla mmadụ gwara gị jụọ ese jụọ ajụjụ ajụjụ anaghị efu ụzọ. Ị nwere ike ofu onye na-achọghị ka Igbo dị mma sị gị ndị ọdịnala hapụ ndị awụ ndị ọgwụ ego ndị awụ ndị ọkọchị gị na-ekwe ihe ọ na-ekwu yes ihe anyị ji na anyị ga-anụta Igbo na unu na-ere mmadụ ụwa niile ọkwasọ ndị Igbo.
human being with the most dangerous species on earth. The most dangerous species enwere on this planet earth is human being. So ọ bụrụ na onweghị consequence, human being must do evil if there is no consequence. That's why ndị Igbo ji ata afọ, because onye Hausa ree nwanne ha gbuo ya. Onye Hausa nwa ree nwanne ya ha agazi na village ha, ọ dị ha ebe ha gbuo ya. Mana nke ndị Igbo bụ aka na-ekwu na ọ sị gị hapụ God wee judge. You see? Ọ sị gị hapụ ya Chukwu ya ekpe. Ngwanụ Chukwu ya ekpe nchewa anyị na-ata afọ anyị na-ana. Nwa ụkpana na-eregisi okwu na aka ọ sị na ya na-aha mmanụ. Tetenụ n'ụra. Tetenụ n'ụra. Anakwa ayọ mmadụ biko ọkwa onye ọkara obi. Isi na ihe ọma adịghị mma. Nsogbu adịghị. Bịaba. Ọ bụ so n'ala Igbo ebe ọ bụ na ị nọ ịchọkwara ịbụ onye ọdịnala ị ga-abụ main boss. Gwa m na ị chọrọ ịbụ onye ọdịnala nwere grade. Ị nwere ike iwe obote onye nkịtị, mana ọ time na-aga o so n'ihe ọma ị na-eme, o so n'omume gị, ọkwa ga na-arịgote. O nwere mgbe ọkwa gị ya eme ozie ịbụrụzie onye ọgadagidi. Ịghọtago? So nwayọ ka eji eme ya, anaghị arọ ndị ọdịnala anaghị achụ ya n'ike. Ndị ọdịnala anaghị achụ ya n'ike. Anyị chekwubere na Chukwu aha anyị na-afụ anya bụ anyị nwa. Chukwu a na-afụ anya bụ na gị na-abụ. And enweghị onye ga-emere anyị ya na-abụghị mụ na gị na-abụ. Nwoke onye ọzọ. A sịkwa na enwere onye ọzọ ya eme asị ma ọ nwere ike ibere ivo mụ ekweghị na enwere sky daddy na-abịaghị ya ime anything. I don't believe it. Ekweghị m na enwere anybody nwere ike imenwu ihe n'ụwa na-abụghị gị nwa n'ụwa physical life. Because of agbara physical, onwe eji physical. Ọkwa minus, gịnị bụ minus? Minus wụ line, aka line agụba naanị. That is minus. That is God is minus. Zero is God. Because zero, apart from mathematics, zero wụ another thing. Zero wụ spirit, because spirit wụ random ka ọ na-agba. Ọ naghị anwụ. So that's why you were zero represent God. Minus represent the God, because all minus. Minus all. Why do we carry a line? Because earth represent a line. Then are invisible. Ya half anya. So when he came for anya, mother was no way. Mother get the blue photo. There was somewhere. So Chukwu ya rubbish. Obi believe. Kedu onye ọ bụ kedu ebe ha dị onwe ebe onwe nwanne kedu ya dị ha kedu ụmụnne kedu nwanne mpa ha kedu nwanne mma ha unu eburu picture mmadụ debe chọọchị ka Chukwu esi abụ mmadụ. Unu kpọrọ ya Chukwu ọ bụrụzie mmadụ. Nna nwanne na enu anya na unu ama ha na-eme. Maka Chukwu ga na-ewe iwe sef. Chukwu ga na-ewe iwe. Ndị Igbo na-ejezi ụka ihe a na-esiri ha ike. Ọkwa ndị Chukwu ji eme ọnụ. Ọ dị ka mmadụ ịmụ nwa dị ọkpara ya na-agha eri. Onye ahụ nwere ike ịkwụ ụdọ. Unu ama na onye mụọ nwa dị ọkpara ya na-agha eri o nwere ike ịkwụ ụdọ. Ịmahụ. Ọ ihe unu na-eme Chukwu na. Chukwu kechara na onye unu ihe niile. Unu anaghịzi eri. Ọ bụ na Chukwu ahụ, ọ bụ na mmadụ bụ Chukwu akwụkwọ nọ since. Ọ because na onweghị ike ịkwụ ụdọ. That's why eji eme ihe. Ọ bụ na mmadụ bụ Chukwu akwụkwọ ụdọ since. Ihe ndị Igbo na-eme Chukwu. Oh my God. Chukwu ataghị ahụfụ. Chukwu ataghị afụfụ. Ebe ọ bụ na ndị a nwere ike iburu ihe statut apịrị apị bunye onye Igbo. Onye Igbo eburu na-akpagharị. Eche na echiche. Onye Igbo mụrụ nwa sị nwa ya Adam. Chukwu mere Adam ka ọ lalụ ụla. O were mkpịsị ngụ ya wee kee Eve. Wee fụọ ya ụfụrụ nye ya mkpụrụ obi dịka Adam. Nna ụmụnne m na ụmụnna m na sayensị ebe anyị ma, because anyị ma na Chukwu bụ sayensị na onwe ya. Kwasị na Chukwu bụ mmụọ ọ kasị akasị, onye dị aka ya dịrị n'onwe ya na-enweghị mbido na-enweghị njedebe. Ọ sayensị, because ihe na-agwa gị ya ọ study. I am talking according to study. Chukwu bụ mmụọ according to science, na-enweghị mbido according to science, na-enweghị njedebe according to science. Bụrụkwa onye okike, because Chineke sikwe from Chukwu pụta. Bụrụkwa chi from Chineke from Chukwu. If not science, so here you narrative of science. That means the Adam is the atom. The atom bụ
Latin name, Greek name enyere the source of creation. You got that? The energy, the physical energy produced through man. You got to go? So now, about an atom, if you remove any electron from atom, it multiplies. That is quantum physics. So here Bible na-achị kọwara ọnụ na Adam, God remove electron, which is Eve, from Adam. That is the separation. Even the Genesis, Old Testament, gwara ọnụ na Chukwu Elohim is masculine and feminine. You got that? So Adam was the atom. So the Eve was the electron removed from Adam to extract the separation between man and woman. Because normally man and woman is the same. We only differentiate, give the woman womb man, or you mean womb man, womb. Onye nwere akpa nwa, nwoke mere akpa nwa. Womb man, or woman. So the two of them represent one is man. Man is man. Then womb man, that is woman, the Eve. Ndị ọcha nyere Eve because of why? Woman use their left brain to think. And their left brain represent material. That's why. So ndị ọcha indirectly na-akpọ ụmụ nwaanyị ekwensu. That's why o ji wee gwuo na that serpent represent no Eve ka ọ gara to. Because the serpent with the kundalini who goes to your brain. Onye na-eme gị iji eche uche. You got to go. So ọ bụ de ọsọ ya ka o ji wee sị na ekwensu aha jere na left brain ebe ọ na-akpọ Eve nwaanyị. Nke ahụ wee confuse the right brain, which is the Adam. So in essence, ihe a na-achọ egwu ụnụ bụ na Adam is the atom, then Eve the extract of the electron from atom. O make sense, common sense, because onye mere Eve ji wee represent multiplication. Only from woman life comes. Because ị nwere ara, nwaanyị nwere ara. Nwaanyị nwere clitoris, ị nwere amụ. Ihe ọ bụla ị nwere nwaanyị nwere ya sọsọ n'ime afọ bụ ebe nwaanyị si wee dị different n'ime afọ ya, and ebe ahụ bụ the source of creation. So ọ ya bụ the electron. So electron ahụ multiply. Subtract in quantum physics is multiplication. Extraction is multiplication. That's why even na mathematics asị gị cross bụ plus. Yes, because the minus, the line of the minus and the plus, that means the two. Mgbe ọ bụla ị kewara bread, ọ bụrụ go 2, ọ bụghị 1, ọ bụghị half. So in essence, division is multiplication. I were mmadụ gbuwa ya ịbụọ now, ọ bụghị ịbụọ, ọ bụghị half. Like nothing like half. Nke ahụ education for kindergarten. As the same thing applicable to number. Number is only from 1 to 9, no more number. Because you go 10, or 0 plus 1. You go 11, or 1 plus 1. You go 1 before. You add there, multiply add the 1 or go 2. You go 12, you would 1 add there to 2. Over here. So the whole number make exist. You are just multiplying. You do 20, it's not 2 empty. 2 the empty. 2 the empty, I have 2 from 0. Okay, I have 2 empty. Empty. Empty beginning 0. 2 plus 0. Over here with 20. 30. Okay, with 3 plus empty. Empty okay with 0. Simple as ABCD. Mana ndị jere nta college nta akara. Maka ihe na akpọ college nke ahụ na-eje nta akara. Ha ya ha ghọta. Well, I say go 11, 12, 1, 2, 3, 5, 10, 20. Rubbish. Akwụkwọ nta akara. So ka mma ọdịnala ga-egbuwara ụnụ ahịa. Gwụ na ihe bụ aka agụ nsibidi. Ịnọdụ ebe ndị ugwu nọ ide ihe ndị ugwu anyị ha ama ihe idere. Ịnọdụ ebe ndị ofe akwụ nọ ide ihe anyị ha ama ihe idere. Ikwu okwu ha ya ha ama. Isi ya nwanne iwere enu itinye aka gị n'enu ịkatuo ya naanị. Ọ mago ihe i kwuru. Onye ọdịnala amago mgbe ihe i kwuru. Isi ya na Z, onye ọdịnala amago ihe i kwuru. Isi ya na cross plus cross n'aka nne plus cross n'aka ebe. Ọ mago na 14 ka ị na-ekwu. Inye cross ito ọmago na 14. Isi ya 18. Isi ya cross itinye I na ha ni itinye I T minus then T minus na signal 18.
ọgbago na 18 mana onye ugwu amahọ na anyị kwere ya krọs ha anyị naanị ha anyị n'aka nri ha anyị n'aka nri ọmahọ mana onye ọdịnala ma ihe ị na-akọ ọsọsọ ebe anyị ga-esi wee je n'ọnwa bụ ihe a onwezi ebe ọzọ ọsọsọ ụtọ aka ga-esi emerinwu ndị ọzọ onwezi ebe onye sikwa na enwere ebe ọzọ nsogbu adịghị anyị abụghị anyị amaghị ihe niile mana at least nke anyị ma o zuworo anyị nke anyị mazuoro anyị ihe anyị nwere infọmeshọn anyị nwere ọdịnala anyị bupụta anyị na Israel na-eme kọmpetishọn mana ị gaghị ekwusi ike maka na ha nwee Facebook anyị kwụsị ike ha agbanyụọ Facebook onye ọbụla n'ụwa ya ruo echi mmepezi akaụntụ ma ya ha agazi achị emeghị na Facebook ewepụgo ya yes ontele anyị arụọ nke anyị mana ụnụ na n'ọsọ chere Biafra bịa nwanna anyị niile bụ Biafra automatically mụ na onwe m ma history of Biafra very well haba m ihe Biafra meniri mana many of you amakwa ihe o meniri mana mụ ama ihe ọ pụtara maka na ana m eje na sọsụ achọghịzi m aghọgho aha nwanne aghọgho na mmadụ too much asa m isi adị na too much so a ma ejizi aka m je chọọ achọpụtachana m ihe niile chọkwa mana a na-ebu na amụ ọnụ nwanụ eburu n'ụzọ chee nye ara before river rice nwa ka ya aṅụ nara wee ribe rice nwatakịrị anyị ha apụta n'afọ river rice ịma ihe mere ji eme mụọ nwa ọkpụ isi idebere nwa 9 months na darkness ịmụpụta mgbe ndị ochie nna nna anyị ha na-amụ nwa na darkness ka ha na-amụ ya ha anaghị amụ ya light ndị ọcha gburu fluorescent 20 amụpụta nwa were ọkụ chawuo ya anya kedu ka nwa nọ n'afọ 9 months na darkness ga-esi apụta meet that kind of light how come isi na ndị ọcha ama ihe hapụ ihe ndị ama ha ihe hapụ na ihe ọ bụghị na mmadụ ma arụ moto bụ na ọma ihe so common sense abụghị moto because moto I can teach you how to build and you build mana common sense wuchi ọgụgụ isi osinachi kee ka mma ị ga-esi arụ na prison underground prison even ịnọdụ na ya adịghị 1 week ịpụtaghị iripụta na anwụ isi ọwụwa na-awa gị ka ị ga-esi wepụta nwatakịrị from 9 months darkness ịchaa ya 20 fluorescent n'anya isi m na ndị isi dị ha mma ndị Afrịka si white people amama ya na-efe aka Chukwu maka enwe ihe dị mma ya that's why maka ọ bụ na enwe ihe dị mma ya na ịma ihe otu anyị si mara ya mee mfụ ndị ojii bụ ọcha bụ pikchọ ndị ọcha na-akpagharị ọ dị m ka m kwụ ụdọ ndị igwe onye ojii ahụ ọ yaghị ekwe because ọ dịghị developed brain ya a na-arụ ọrụ ọ yaghị ekwe na ihe a bụ intimidation to yourself not self hate ka o represent white Jesus and white Virgin Maria represent self hate mana ị gaghị ekwe because i believe na Jesus na Chukwu a ga-eje a ga-ata ata a ga-egbu egbu a ga-anyụ anyụ ame ha n'ọsị Chukwu ya eme nke a Jesus ga-eme in Jesus name we pray amen ihe o represent with self hate onye na-adịghị contented with his own race yes only be proud of who you are ị na-anya na your skin color ị ma na Chukwu mere gị onye ojii adịghị iberibe ka eke ga-esi akpọ isi anị nye arụsị onye ọzọ kpọọ isi anị nye arụsị nke gị na iberibe ọ kwesịrị na dịtị Baịbụl gị esi akpọ n'isi anị nye arụsị so nke ahụ bụ gịnị ọ bụghị graven image bụ nke ahụ iji graven kwa language of oyibo kwa white man's language kwa English graven were ya ọdịchọrị chọọ ihe bụ graven image before you buru Virgin Maria Jesus na-akpagharị jee chọọ ihe bụ the meaning of graven image ịma na mmadụ iji aka ya nọ na-egbu onwe ya so ịma ha na mmadụ ikwu okwu ihe ikwutere n'ọnụ bụ a sị na ọnụ mmadụ ji bụrụ ọnụ mmụọ iburu Baịbụl ga akwụkwọ gị si na-akpọ na onye ọbụla mere nke a ihe dị otu a mekwe ya ịgọcha ọfọ wit Baịbụl gị iburukwa the same thing ịgọrọ n'ọfọ na Baịbụl gị jebe ife na mmadụ iji aka ya gbuo onwe ọ suicide ka na commit ijere na Exodus gọcha ọfọ na Exodus the same night ijee na broke rosary sekpuru anị n'ihu status Virgin Maria with the cross Jesus ịgụchakwa na Exodus 28 ngwa unu na nwere something fọrọ na unu asị mba common sense is not common unu asị mba ekwuasị ya gwagwuo n'ụlọ nsogbu adịghị njekwe na mbọsị nta achụọ na owere nchi mbọsị onye ochi ga-akwa nna ya
anyị jere chọọ na ihe anyị furu efu ka ọ dịbakwa mbọsị ọzọ. N'ọdịnanị onye ọbụla bụ onye Igbo bịa, anaghị amacha ihe amacha, enweriri ihe ị ga-amụta ebe a, enweriri ihe ị na-ama ha bifo, anaghị ama ha m ihe niile. Aka m na-achọkwa, aka m na-amụ, anọ m n'usoro dị iche iche, anọ m n'otu dị iche iche ebe a na-amụta ihe, ka mmụta mbịa kụziere ndebe anyị, mmụta mbịa kụziere ndebe anyị. Mana unu emezi na okomoko bịa mụrụ, ọ gaghị aghọ gị ahịa, enweghị ihe a ga-ekwu ebe a ga-aghọ gị ahịa, never. Ihe anyị chọrọ bụ ka ị baa uru, ma ị nwere ego ma ị nweghị ego, ma inwe ego bịa nyere ndị ogbenye aka, inweghị ego bịa mụrụ ka esi enwe ego, ịmaghị ihe bịa mụrụ ka esi amamihe wee constructive way. A na-construct amamihe akọntrol, Chukwu enyere gị mana ị na-eyuzie mba, so ị construct ya. So ọ bụrụ na ị maghị isi construct ya, jee mụrụ ka onye ọzọ kụziere gị. Mmadụ aka nri kwụ aka ekpe, aka ekpe akwụ aka nri, ọ bụ ka ụwa si aga. Udo dịkwara ụnụ ndị ọdịnala, onye ọbụla zelu nke ochie, ka anyị jekwe na anyị na-abịa mbọsị ọzọkwa ebunitekwe. Unu ewere iwe, nwere ndị mba nsogbu adịghị, maka nwere ike si ebe ka ọ na-ejekwe na nwere ebe m na-eje, maka nwegasị m ihe dị agha nwere ike ime. Ka ọ dịkwa leta.